gịnị ka mmeloyi ọ gịnị ka mmeloyi o wee sị na o jidere mụ na Adaobi na nrọ na o jidere mụ na Adaobi ebe anyị nọ na-ese bọnge ebe anyị nọ na-eme ife nsoli ewu onye nkụzi anyị bọọlụ m polisi okokoko nkụzi anyị bọọlụ m polisi ndụba ya gịnị ka mmeloyi alili egbuanụ m o wee sị na o jidere mụ na Adaobi na nrọ o jidere mụ na Adaobi ebe anyị nọ na-ese bọnge ebe anyị nọ na-egboli ndụ ọra na eze ga-enu m ntị n'onu akọlụ na akụkọ ka tinye n'azụ maka na esi m olu wee nata ife bụ akụkọ mere eme nke mere na Ọnịcha do mgbe m na-agụ akwụkwọ ọ dị egwu asị na ọ bụ onye na-egoteghị ọgọdọ ya ekotelu ya mana kama ife m ga-ebutelu m okwu agụ m ọgụgụ na ọ bụrụ m nwe onye nkụzi anyị bọọlụ m polisi onye nkụzi anyị bọọlụ m polisi ndụba ya gịnị ka mmeloyi ọ gịnị ka mmeloyi o wee sị na o jidere mụ na Adaobi na nrọ o jidere mụ na Adaobi ebe anyị nọ na-ese bọnge ebe anyị nọ na-eme ife nsoli ewu onye nkụzi anyị bọọlụ m polisi ọ kpọrọ m polisi onye nkụzi anyị bọọlụ m polisi ndụba ya gịnị ka mmeloyi alili egbuanụ o wee sị na o jidere mụ na o Adaobi jidere mụ na Adaobi na nrọ n'abalị ebe anyị nọ na-ese bọnge ebe anyị nọ na-agba okoso onye nkụzi m na-ekwu n'okwu ya nọ onye bụ na awa fọm masta Adaobi na-ekwu n'okwu ya unu nwa onye nkụzi awa fọm masta mana mụ na Ada na-adị na mma dịka nwata akwụkwọ mana o nwero ife anyị bụ n'obi mana ịbịa na klaasị anyị abụkwa m prifet Adaobi bụ my asistant anyị jebe akwụkwọ ụnụ Ada asị ejenụ anaba akwụkwọ ụnụ Ada asị ananụ maka na anyị bi na the same street na Awada sometimes enyezi anyị homework Igbo language Ada ebula akwụkwọ ya wee bịa na ya dị anyị akụzielu ya maka na ọmalọ Igbo ọhụma eluzie na mas achọrọzie ebe Ada wee gabanụ maka na amarọ mmasị na ncha ọbọndatụ o nwero ife anyị bụ n'obi mana ụmụ Igbo na-atụ n'inunu ebula ozu kpala ọgụ obi adị adịnata udene mma mana ife onye maga amalụ ya maka ogbu mmadụ ekwuke welu mmaga ya n'azụ onye nkụzi anyị bọọlụ m polisi ọkpọọlụ polisi onye nkụzi anyị bọọlụ m polisi ndụba ya gịnị ka mmeloyi ọ gịnị ka mmeloyi o wee sị na o jidere mụ na Adaobi na nrọ o jidere mụ na Adaobi ebe anyị nọ na-ese bọnge onye nkụzi anyị bọọlụ m polisi onye nkụzi anyị bọọlụ m polisi ndụba ya gịnị ka mmeloyi alili egbuanụ m o wee sị na o jidere mụ na Adaobi na nrọ o jidere mụ na Adaobi ebe anyị nọ na-ese bọnge ebe anyị na-agba ịkpọkpọ
oluzie n'otu ụbọchị ọ bụrụzie na anyị na-eme inter-house sports na skuulu anyị nụ ndị nkụzi niile nọ nya ụmụ akwụkwọ jukwaziri eju nụ ndị nne na nne nna nọzikwa ya ọra na eze wee zukọzianụ oge kala ka elu enu mmemme wee sala ọkụ nụ ịbịazie n'ime mmemme a ekele house eke enwere house A enwere house B enwere house C ma nwekwazie house D mana ntụ osi dị nụ ụnụ ada nọ na house A ndị nke mbụ o wee bụrụzie na ekele ọnụ eke nụ ifeanyị ketere bụ ite egwu ebe houses ndị nke ọzọ nụ keteziri ihe ngosi dị iche iche olusadụ na omume nụ anyị wee tebe egwu nụ oluzie ka anyị tekatala egwu nụ ndị mmadụ wee kụba aka maka na ada amaala agba egwu ụmụ a na-agbasikwa egwu ọfụma ada wetala egwu wee bịa m nso wee jide maka ha ụmụ a jidekwazịa n'ụnya anyị wetala egwu wee gaba n'ilu ọfọdụatụ onwelọ ife anyị bụ n'obi owelusie ka emesi inter-house sports ewee kpọzienụ resort maka ndị Igbo si na ọ na-abụ agbasi ọsọ agụ mile onye gbalụ bọọlụ onye afọ ga-alacha oroma anyị wee gbazienụ n'ike mbụ ewee bunyezie anyị iko mmeli winning cup anyị wee buli ka anyị wee barịbanụ wee na-ete n'egwu oweluzie na anyị na-ete n'egwu ọṅụnụ Adaobi wee gbala egwu wee bịakwa wee jide m aka nke ugwu abụọ ọpọndatị onwekwa ife anyị bụ n'obi na agbarọsị na nne ya bụ onye nkụzi anyị ọsị wee na-ekili anyị ọsụ ka ọsụ nwamba iwe na-asụgbu ya ya conscious fears no accusation onye nkụzi anyị bọọlụ polisi ọbọọlụ polisi onye nkụzi anyị bọọlụ polisi ndụba ya gịnị ka mmelụ yi ọ bụ gịnị ka mmelụ yi onye nkụzi o wee si na o jidere mụ na Adaobi na nrọ o jidere mụ na Adaobi ebe anyị nọ na-ese nwoke ebe anyị nọ na-eme ife ndole ewu onye nkụzi anyị bọọlụ polisi onye nkụzi bọọlụ polisi onye nkụzi anyị bọọlụ polisi ewu ndụba ya gịnị ka mmelụ yi adịghị enwenu gbabịala ije n'ụwa o wee si na o jidere mụ na Adaobi na jidere nrọ mụ na Adaobi na nrọ n'abalị ebe anyị nọ na-ese nwoke ebe anyị nọ na-ebolite na Monde onye nkụzi kpọrọ polisi bịa akwụkwọ ewee kpụpụta m na klaasị si polisi nye mee m aresti nke na-ekwu ka m na-ekwu oyi nwa polisi tụọ m ha ka ọfụ n'aka na abụọ ma wee kpụlụ m wee jebenụ oluzie n'elu na police station ndị polisi wee kpọọ ndị nkụzi anyị wee sinye na ọ ga-eme statement
onye nkụzi wedebe statementi wedesi anụ wee nye nwa polisi mana statementi o dere ekwele nwa polisi ngụta maka na polisi amụrụ ife na-agba ịbọ nke polisi wee jụba onye nkụzi mee gịnị ka a na-akpọ n'ịbọ nke onye nkụzi wezanụ nwa polisi ịbọ nke bụ n'ibe nsoli o wee melụ onye sain polisi wee ghọtụfọ na-akọwa polisi wee jụba onye nkụzi show me evidence to prove aka ife ị na-ekwunu ụna amazi ife ọ gwaziri polisi aba o wee si na o jidere mụ n'ala obi o jidere mụ n'ala obi ebe anyị nọ na-ese nwoke ebe anyị nọ na-eme ife ndụli ọnụma wee ju ndị polisi obi fa wee webe iwenụ wee kụọ ọnya isi agba okpu wee tụọ ọnya nga mkpụrụ ọka ya bụ na onye ọma gbapụrụ o were isi ya bụrụ maka na ọ bụrụ onye bụ ụzọ kpọọ polisi na-emegbu onye nkụzi ogene ka mmerụ ya ọ gịnị ka mmelụ ogene ka mmerụ ya gwanụ m ife mmelụ ya ogene ka mmerụ ya ụna afụwo n'aka m dịkwa ọcha ogene ka mmerụ ya maka na o nwere ife mere tata ogene ka mmerụ ya ife ọ bụ na ebubo ụgha nuo ogene ka ụmụ ibe ana na-esi ịbọ nke na nrọ ogene ka njọbanụ onye nkụzi ife ị na-emenụmụ nkụzi ogene ọ na-adịnụ mma onye nkụzi ogene ka mmerụ ya ifugo n'aka m dịkwa ọcha nkụzi ogene ka mmerụ ya gịnị ka mmelụ ihe ogene ka mmerụ ya aga m agwakwa ya mama anyị yo nkụzi ogene ka mmerụ ya aga m akọrọ ya baba anyị yo nkụzi ogene ka mmerụ ya maka na aka m dịkwa ọcha